Ibe chikwulu okwu gị ye iwe okwulu ga-eme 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 ọdịra ọdịgo ọdịra ọdịgo ọdịra ọdịgo ọdịra ọdịgo ụzọ bụ ndị Igbo n'ọgbụ ka anyị na-egwu ọbọzekwa ụzọ ọbọzekwa ụzọ arọ nwamba gwenyili ọbọzekwa ụzọ ọbọzekwa ụzọ nemuwo nwanya mma onye ajụjụ ajụrụ onye amagba kakama onye ama ịgbapụzi ibulu na ọbọzekwa ụzọ kedu n'ebe anyị na-eje ọbọzekwa ụzọ na mmanwụ na-ebe ọbụ ka anyị na-eje obodo ekweta ego ilili delidelele obodo etele ọ bụ onye ka anyị na-ekwu ọ bụ Chief Dr. Olise Egbuchite ezigbo nwa Chukwu nyere ndị ọgbụ nemuwo nwanyị mma ya kalechale kalecha ụzọ kalechale kalecha ụzọ kalechala kalecha ụzọ bụ ụzọ kalechala kalecha ụzọ kalechala kalecha ụzọ kalechala kalecha ụzọ bụ nemuwo nwanyị mma ha si na mmanwụ na-ebe ọkwa mmanwụ na-ebe ọkwa mmanwụ na-ebe ọkwa mmanwụ na-ebe aba nne ya bụ Chief Micha ka Egbuchite nya mụrụ ụzọ ọbụ ya na nne ya nwanyị mma Edith Egbuchite imilikiti ndị mmadụ na-akpụ ya ha na-akpụ ya Key George nwanyị mma mma m ụzọ ọbụ giligili mmanụ na ọgwa na Igbo n'aka ka anyị na-egwu Igbo n'aka Igbo n'aka abụọmụlọ ọmụmụ arọbịa dulumu bamụlụ ụmụaka ụtụtụ bamụlụ ụmụaka ụtụtụ bamụlụ ụmụ etinenu Chukwu ji n'ụmụaka egozibe egozi di na nwunye be kpasịa kpapụo si na ba ma atụzi ka mazụ ọbụba mụrụ amụ unu ga-ama na onye na-ekwu na-ejekwa n'ụka Micha ka Egbuchite ọ na-eje ụka ụmụnna nwezusi akwụ n'ọgbụ ọ na-eje ụka o ji egwu Chukwu wee mụsịa ụmụaka ya na nwunye ihe bụ ejebe ụka ejebe Ugochukwu wee kpezie ekpere ebu amụma si na onye nzọpụta na-abịa si ụmụnna nwezusi akụ jidekwa ụmụnna nwezu akụ onye nzọpụta na-abịa ọ na-abịa ọ na-abịa ọ na-abịa di na nwunye gbasa ụka be naba n'ụlọ analuo
nwata nwanyị babali di ya mba elu mụ na gị na-aba basigalo n'ụlọ si ka ịzụwanye mụlamụ ka ịzụwanye mụlamụ nwoke bụ emụrụ amụ ụzọ bụsụọ n'ime okolioko ka anyị na-ekwu udu mmiri na ọkọchị ụzọ bụsọ nwoke ka aga o mere izu bụ ihe mere ọnwa ya bụ nwanyị atụla ime ndị ọmụosu bịa bụ ye ndị ọmụosu bịa bụ ọgwụ abịama ụzọ ọgwụ wee pịa ọkpọ n'abọ nne ya ụzọkwu pịla ọkpọ n'abọ nne ya ya na ndị ọmụosu wee melepụta n'enu oluzie mbezi amụla odogwu oluzie mbezi amụla dike ụzọ wepịla ọkpọ wee bịa ụzọ anyị na-ekwu wepịla ọkpọ wee bịa ụwa bịa nne m nwanyị mma onye ime Olise ekpuchite ọgwụba akwụkwọ kesi agwụ akwụkwọ ụzụ ekwuba akwụkwọ kesi agwụ akwụkwọ wee gwụsie ọgụli n'University wee gwụsie solu nwanne ihe wee naba obodo ugwu Awụsa dịka nye gbaba mbọ ọ chọrọ ibe abụ onye eli ụzụ haba ụzụ kalịchala kalịcha ụzụ kalịchala kalịcha ụzụ kalịchala kalịcha ụzụ udogwu na-abịa ọbọzịkwa ụzụ ọbụ ọbọzịkwa ụzụ amụrụ ụzụ ọbụ ọbọzịkwa ụzụ ọbụ n'ime arọ 1984 oge bụ ka odogwu ji bịa oge bụ ka odogwu ji bịa ozu gwa Awụsa bebi obodo Lagos ụzọ ọbụ ezu gwa Awụsa nata obodo Lagos mebi ibe na-eme gbaba mbọ tata kobi n'onwele n'ọbala ụba o na-alụ ọlụ kiliari na ejenti kiliari na forwarding wọbụ ibe ji malụ ụzọ ọlụ kiliari na forwarding nye ka eji malụ ụzọ ọbụwo ijele mmọnwụ na-ebe arọ ajụgbe nyele ịga ụzọ ọbụ o bụ ekene ka ndị bịa si na onye me mma omegbolo na onye mezi tọ obulobo mele na ụzọ bulu moto bunye mụ ụzọ bulu moto bunye mụ ụzọ nye ka anyị ji tụọ onye oji moto eme ụzọ bulu n'ụkwụ ụzụ uwe onye na-ajụ na-abịa ụzụ udogbu amụlụ ka a ji amụ enyi ya n'abụ ụzụ dịka na bateta ji abaji ụzụ ka ọdụ na-akpọ
nwanyị ejebe igbo ukwu onụnụ nwanyị ebe ndị bodi famili n'igbo ukwu ya bụ nwanyị ọbụbịala ije dị agụ ọmụlụ ọmụmụ Chukwu wewele nwa wee menye mma wele ụmụaka chọọ ya mma wele ụmụaka wee chọọ ya mma ụmụ ọmụlụ ụbala ụba ọ dị be eze nwanyị mma nwunye ụzọ ọbụ na nwanyị amala obi ịdị ya ụmụnne m gbajebe ije ọbụla ije lọf abọmụlụ ọmụmụ nwanyị mma ọ dị be eze nwanyị mma narọ nwamgbagbu kenele gị si gị ji jidekwe ka iji maka na ị na-eme mma Chukwu nyere ya ike Chukwu nyere ya ike Chukwu nyere ibe ike Chukwu ụzụ ebuchite nwa m wo na ọ ga-adịle gị mma ya na Chukwu dị nwa mama Chukwu dị ụzụ ebuchite anyị kenele gị nyekwu ya ebuba ụzụ ebube ụzụ ọzọ kalechala ọzọ kalechala ọzọ kalechala ọzọ ya ka anyị na-ekwu obodo ekwegolu ụzụ ụmụ keneli ya ụzụ sili mụ kene nwanne ya ezigbo nwanne ọbụla n'anya si mụ kene Ikenna ebuchite ọzọ njima n'ọgbụ onye na-ekwu nwere ibe ọ na-eme si mụ kenekwo nwanne ya elozena ebuchite udogwu jeli South Bili ego ka anyị na-ekwu ego n'ọgbụ ụzụ si mụ keneli ya Chief Jude Okoyanụ Ugogbu ụzọ ọchake n'ọgbụ Rovers Global Nigeria Limited Rovers yo na anyị kenere gị onye ọma amale mo ka mmemme delili da osi mu keneli ya ezigbo to yo bolo n'anya jumpo nwozo mito jumpo nwozo mito n'ụmụ awulu nwozo mito ụmụ awulu kisi bịa ụzọ bụ si mụ kene gị si mụ kene gwu oyi ya Chief Uche Nwaba na ngwa Honorable Niyade Honorable Niyade Uche Nwaba Honorable na anyị kenele gị si mụ kene gwu Chief Onowu Onowu
modeli n'ukwulu odogwu alụsị ukwulu abụ bụ ka anyị na-ekwu unowu n'umodeli ukwulu ji dụọ ukwulu ka isi bịa onye bụ chairman Trinity na Lagos ezigbo mmadụ amaka mma anyị ekwugo chairman Trinity na Lagos bịa unowu onye ji mala obodo bịa ozo haba ozo kalechala ozo kalechala ozo kalechala ozo udegbololo dogu na bịa dogu na nenita udelelele dogu na bịa obi ifeọma uzu na-eme n'obodo ba ifeọma uzu na-eme n'obodo ọ bụ ya ka bajichie ya Moses n'obe obe agụ ana m agwakwa n'ụzọ ọgbụ Moses n'obe agụ ka ọkwọ mbọ na mmiri ụzọ wee kwọ mbọ na mmiri chilu ụmụnne ya ndị ọgbụ ndị na-enweli ibe ebe a na-alụ eduwelibe ya bụ na ịbata tinka na Lagos onye ọgwụ bịali ihe nwere ibe ọ na-alụ okwudo ụzụ Moses n'obe omenye mma chọlụ ya ibe ya alụ ozu na ibe inyela aka bala ụba wechili ya akwụchukwu nyele nwata akwụchi nyele nwata n'ọgbụo ụzọ ọgbagbosu dudu bịa dụlụ arọ nwa mgbagwu nje haba ozo kalechala ozo kalechala ozo kalechala ozo obodo etele ozi mụ keneli ya obodo edekọlụ Chief Marus Nwankwọ dobula akụ n'ọbụwo Chairman High Point Maritimes Nigeria Limited onye ji mala obodo ọgbụgbo Yezu ugo ka anyị na-ekwu Yezu ugo ọ bụ na anyị kenele gị ụzọ bụ si mụ kene gị ibe nwere erike ụzọ si mụ kenele ihe ụzọ bụ si mụ kenele ihe anaghị ọnụ ngwọ o mesịrị obu ụbọchị na ana Ikenga n'isi eke Chairman CEO Golden East Gate Hotel obu dị n'ime mụnwa ọdọfi o mesịrị obu ụbọchị odogwu onye nwe Golden East Gate Hotel Zimu kenekwu olu ya John Paul Okolocha Ikenga ndị ọkpụ onye gboli Ikenga nwere ibe ọ na-eme Ikenga ọkpụ ụzụ ọkpụ ozi mụ kene gị Ikenga n'ọkpụ ị ga-abụkwa m anya elegele bụ esu ya na-esu ya na osisi
onye ji bezu nya na-ezu ya na ụmụnne m onye banye ọbala n'enu ọ na-egwuru ọgwụgwọ egwu agbagwọ mmụọ ọbala mụ na-egwu ya na arọbịadunege ma onye mgbagwa abụọ onye mbezi izizi ozo kalechala kalecha ozo kalechala kalecha ozo kalechala kalecha ozo ọbụ ekene onye nwere iwe obu ekene ka anyị ji bịa ụzọ onye ji moto m ọgọ yi mụ ndị ọzọ na-ekwu n'ọnụ onye nwere ga na-ekwere nkwa ozu onye bụlu moto bunye mụ si merọ nwa mgbapụ na-ebu na-enwelu ude si mụ tv gbamgbọlọ ụzọ bụ na anyị kendele gị onye ọ bụ na akpọrọ ụzụ o nwere ibe ọ na-eme onye ọ bụ n'obodo chiri ụzụ o nwere ibe ọ na-eme o nwere ibe ọ na-emelili ya ka njikwa ndị ọgbụ si babaralị m Olise ekpuchite ụzụ bụlụ ụzụ n'ụkọ ka ọ dị ude bulululu obodo nwere dị mmadụ ụzụ ọkpụ n'enu vadịkwa mmụọ na ụdị vadịkwa ụdị na ụdị ụzụ na-atọ ka anyị nwere na Anambra ụzụ na-atọ ka anyị nwere nwe onye obodo kpọrọ ụzụ o nwere ibe ọ na-eme ka m gwelu unu ịmawelu osini ndị igwe ụzụ ọka ọ bụ ndị bebe chiri ọzọ ngịdịgba na-anata chiegelumelume n'ọka ụmụnne m dịka ụzọ ọka mesili bụlụ eze dịka ụzọ ọka mesili bụlụ eze ọka nne m nwanyị mma unu na-agbalụ ụzọ ọka mba unu na-agbalụ ụzọ ọka mba ka mgba unu onye nkalụ akalụ na ụzọ ọka ụmụnne m n'ọkwa na-atọ nweze zụrụ ụzọ ọka ikpe mara ụzọ ọka ọkwa na-atọ nweze nya zụrụ odogwu oyes ụzọ ọka na-eme ka atụ n'ugbo nye na ụzụ na ichida odogwu nye na ụzụ na ichida oke mmụọ ụzụ na ichida odogwu na-arọ nwa mgbagwu kenelege ụzụ omekeze na-eze bụ owu ụzụ ichida ị na-anụkwa anyị na-egwu ụzụ ichida ị na-anụ ka anyị na-egwu ụzụ ọgbalụso dumoko bịadulu ụmụ ka nna ụzụ kalechala kalecha ụzụ kalechala kalecha ụzụ kalechala kalecha ụzụ ana m agwa ndị obodo ọgbụ kedu na-eteli m ube ego Ikechukwu obi ekezie kabadu na-eteli m ube ego alụsị Ikechukwu nwa obi ekezie ụba gburugburu onyinye Chukwu nyere ọgbụ bido tata
tata bụ elu Disemba ọ bụ na ma bụrụ ọyị mụ Ikechukwu Obi Ekezie Obego ngwa ụwa niile na-ekogbe nwere iwe ọ bụ obodo ekwele Ubego kechile echichi n'ọgbụ obodo na-eke ọgbụ wechili ya ekwu eme okwusie ome o weli fesi gbanye okilikili obodo ekwele bido tata bụ eluzie n'ime Disemba ka ibulu ọ bụ na ma bụrụ nwoke m Ikechukwu Obi Ekezie ụba mmagbu ụwa niile gọva na-ekogbe nwere iwe ọ bụ anapụla ọchị onye na-echebe ọjị nka arọbịadunege m dị mgbagwa bụ amalemo ka mmebe n'ọkwanye ya ụzọ okwu ji wee jebe ụka Bomarọ nwa mgbakwa onye nwe egwu si na omenala nago ụzọ ọfụ ọbọzịkwa ụzọ kalịchala oji moto mama ụzọ kalịchala ụzọ bụ onye ji moto mama anyị kenele ibuse mbese anyị jele bese ọkwali nne ya abata m ukwudo ke mmọnwụ ndị Igbo uwe onye na-agbati ba n'ọgbọ onye ji mala obodo bịa ụzụ ka anyị na-egwu ụzụ kalịchala ezigbo nwa Chukwu nyere ndị ọgbọ ụzụ bịatụlụ ụmụ ka nna o bunyere m moto ndị eze ka o bunyere m ụzụ ibe bọlụ gị wepụ moto bọọsụ mma etibu uwe mụ na ndị egwu m ọbọzịkwa ụzụ ụzụ si mụ keneli ya Ogochukwu Nwafọ mụ keneli ya Ogochukwu Nwafọ Ulike Eze na ndị ugwu enu Ulike Eze na anyị kenele gị ikpe marọkwani nwoke m Ulike Eze ekwube n'ọkwanye Ivans emesi m okwu mele eze onye zụlụ Ulike Eze na ndị ugwu enu ụnụ na nnukwu ibe m na-ekwu Ulike Eze na-eme ka eze o na-eme ka okwu mele eze na amụwo vila ebe n'ebe egbuo Uboko entertainment ụzọ bụ jụlụ mụ si m jụba ndị ọgbụ ibe meli na na-emerozi nwanne n'ọgbụ ụzọ anyị na-ekwu abụrụ dibịa ma dibịa karọkwanye ụzụ anyị kenele ụzụ udogwasi keke ka ọchụ si n'ọbụbụ ka mma ụzụ dị ka imesiri zụta nke gị ụzụ ọbụ bịadolu m onye mgbagwa abụ nna ụzụ utu atọ nkịta n'ike ijegojo ọyọ
ijego ijom ijego ijom ijego ijom ijego ijom ijego ijom ude ka anyị ji eti egwu ibe chi kwulu okwu gị ye iwe okwulu ga-eme ibe chi kwulu okwu gị ye iwe okwulu ga-eme ibe chi kwulu okwu gị ye iwe okwulu ga-eme ibe chi kwulu okwu gị ye iwe okwulu ga-eme ọ dịra ọ dịgo ọ dịra ọ dịgo ọ dịra ọ dịgo ọ dịra ọ dịgo.